ihe si wee kwuo maka na kemgbe a kwụsịtụrụ ọnọdụ sit at home na Mọnde ndị gara aga, anyị na-achọpụta na ọtụtụ mmadụ anaghị apụta ịga mkpa ha. Anyị wee sị ka anyị gbadokwa anya taa ka anyị marụ ka obodo si wee kwụrụ. Anyị ga-aga na Anambra steeti ebe onye nta akụkọ anyị nọ. Biko onye nta akụkọ anyị, ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Gwa anyị ebe ị nọ ma gwakwa anyị ihe na-eme ebe a. Okay, anọ m Eke-Ọka. Eke-Ọka bụ nnukwu afịa enwere n'Ọka, isi obodo Anambra steeti. Mgbe anyị dị ebe a n'izu gara aga, ọtụtụ ụlọ ahịa emepere, ọtụtụ ndị apụtara ahịa, ma n'ụtụtụ a site n'ihe m na-ahụ na ụgbọala ndị na-agbagasị n'ụtụtụ a, ọtụtụ ndị pụtara. Ọ eziokwu na ụfọdụ ụlọ ahịa ka mechikwa emechi, mana ọtụtụ ndị na-azụ ahịa na-agagharịkwa na-eme ya kwesịrị ime ụbọchị Mọnde. Mana n'etu idebekọ ọnya na Mọnde ndị ọzọ tupu ya bụ atụmatụ ebido otu ọnwa gara aga, ị ga-amakwa na Ọka ka bụ a ghost town ma ọ bụrụ otu esi asụ ya n'oyibo. Mana ihe na-achọpụta n'ụtụtụ a bụ na ọtụtụ ndị pụtara ahịa as compared to last Monday gara aga, izuụka gara aga. Gịnị meziri na dịka isi wee kwuo na ọtụtụ ndị pụtara, gịnị meziri na ebe niile dịka ọtọgbọ, ọ bụghị na ọtọgbọ chakụ, mana ndị mmadụ apụtachaghị n'uju otu ha si apụta bụ na mbụ? Ọ ka bụkwa ofu okwu ahụ a na-ekwu, maka ụfọdụ ndị akabeghị marụ ka ihe si gbatakwụlụ. Ndị na-apụta na-aga pụta ha emepe ụlọ ahịa ha, nọrọ n'akụkụ na-emegharị anya, ada ama ama. So mana ihe na-achọ ịkọwakarị bụ na n'ile anya n'ihe a na-eme, ya mana ihe ụfọdụ ji pụta mebi nọọ ike ngwụ ịnọ n'ụlọ kwa Mọnde ọbụla. Ndị ọzọ ka ya nọkwa na-eche ka a mara ihe ga-eme. Ma ọ bụrụ na ndị pụta na-apụta, ọ bụrụ na anya anọ m na-eweta ọkụ mgbe ụfọdụ ụlọ ahịa emepego ya, ụzọ ahịa bara n'ime ahịa dị iche iche emepego ya, mana ụfọdụ apụtara. Ị nwere ike ịjụ ndị nọ gị n'akụkụ, nwere onye ị ga-akpọtanwu jụọ ya sị jụọ ya ihe mere, ihe kpatara o ji wee pụta? Ka m gbaa mbọ chọkwa otedo nchọbara ka pụta ndị tupu m bata, mana onye Igbo ala ọ na-akpọ ọsọ egwu ka a ghara igosipụta ire n'onyonyo. Onwego onye ifuru ka m chọọ ka m mara ma ka m chọọ ma mana dịka ị na-achọ, kedu ka nchekwa si wee ifuru ndị nchekwa n'akụkụ ahịa ahụ? Nwere ihe dịka ihe ndị bekee na-akpọ presence, security presence n'ahịa ahụ? Okay, kemgbe m pụta nwekwa ndị mfu afụfe m n'izuụka abụọ gara aga, ihe adị ịntanetị ọkụ ebe a efucha ebe ndị moto ndị uwe ojii pụgasị. Mana tata ụkpụrụ site na arụ ma ruo na Eke-Ọka na ebe ndị ọzọ pụgasịkwa, ma Music Junction m gara n'ụtụtụ a, ọkaba enwe ebe afụtara onye ndị uwe ojii kwụ maọbụ dọwara ụgbọala ha otu ha si eme ya na mbụ. Gwa anyị ka sekretariat, ịma na mbụ gọọmenti dọrọ onye ọbụla na-arụrụ ha ọrụ, ndị ọrụ ha, na onye anọkwara n'ụlọ, onye ọbụla a chọrọ achọ na onye ahụ nwere ike gbajọọ ọrụ ya. Kedu ka sekretariat dị? Ndị ọrụ agara ọrụ? Ị na-anụ? Enwebeghị m ike ịga sekretariat n'ụtụtụ a, mana mgbe m gafere na Roma, ọtụtụ ndị ọrụ oyibo ka m fụrụ na-aba ụzọ gaa sekretariat, maka na Roma ahụ ka ụzọ baa sekretariat si dị, mana enwere m ike ịgbada ebe ahụ. Mana afụ m ọtụtụ ndị ọrụ oyibo ka ha na-aba keke na-eje ọrụ. Mana etu a ka Eke-Ọka si adị
n'oge enweghị ihe dịka atụmatụ sit at home n'oge nkịtị? Mba. Kọwatụla anyị ebe anụnwa ụbọchị nkịtị ebe ada aba moto na-apụta ya ọ pịaga arụ ị na-aga ebe a ka gị na mmadụ ghara ịdakọrọ. Ebe a bụ round about Eke Ọka. Ọ bụ na ị na-anya site ya, mana n'ụbọchị nkịtị na-abụrụ ụbọchị sit-at-home ị na-abata ebe ọ nwere ka ọ ga-apịa gị arụ ịgafe mmadụ na-echikọtara onye ahụ. Ma n'ụtụtụ a ihe ọbụla ile anyị fụ na ebe ọ bụla kọpụtako ma eziokwu na ndị mmadụ na-achọ anyị, mana ọ nwere mgbe ọ banyere dịka o si adị n'ụbọchị ndị ọzọ. Ndewo. Onwe ka isi wee nụta n'ọnụ ndị uwe ojii maka nchekwa ma ọ bụ ịhụ na ndị mmadụ pụtara gaa mkpa ha taa? Onwe ka isi nụta n'ọnụ ha? Ama m na i kwuru na ịfụghị ụgbọala ha nke iji afụkwa na ndị ọrụ ha, mana onwe ka gị na ha si wee kpaa ka ịjụtụ ha maka inye ndị mmadụ ezi nchekwa ma ọ na ha gaa n'ihe pụta taa? Mụ na ha akabekwapụ n'ụtụtụ a n'ihi na ọ bụ ọtụtụ oge ọ bụ na izigara ha ozi ha da-aza mgbe ha kwesịrị aza, ọkachasị n'isiokwu dị otu a. Mana n'izu ụka ndị ọzọ gara aga ha wepụta ihe ndepụta site n'ụlọ ọrụ ha, ihe ha kwuru na ha ga-aga n'ihu ịdị na-enye ndị mmadụ nchekwa, ọkachasị ndị na-achọrọ ịnọ n'ụlọ ụbọchị Mọnde a. Mana nke ụnyaahụ onweghị ya maka ha kaba ha onwebeghị ihe ndepụta ha nyere ndị nta akụkọ anyị kwa. Ka maka ndị na-eme njem, ịma na n'akụkụ Aroma ahụ enwere ọdọ ebe ndị na-eme njem na-abịa abanye ụgbọala wee mee njem ha na-eme ihe njem dịka Ekwulọbịa na ndị otu ya. Ka ị si hụta ebe ahụ ndị mmadụ a n'ebe ahụ? Ebe ahụ ka m si gbagota ugbu a nwere ọchakara efu ụgbọala na-eje obodo si Ọka apụ. Eje m Aroma, eje m Unity Junction, ajụkwa m ebe moto Ekwulọbịa dị ebe a. Nwere onye mfu, nwere ụgbọala ya afụ, ọkachasị ụgbọala ndị ahụ enweta ndị ya na-afụ bụ ndị mkpachapụ. Mana ọtụtụ n'ime ha bụ ndị na-eje Amawbịa na ndị na-eje obodo gba Ọka ma ọ bụ dị Ọka ezigbo nso. Ọ fekarị efu ụgbọala na-apụ n'Ọka n'ụtụtụ a. Ndewo. Anyị ga-ahapụgodi otu a na-enekwa anya ka ị mara ma o nwere akụkụ ebe ndị ọzọ ihe dịka head bridge. Anyị amaghị ma ị ga-enwetanwuru anyị etu ihe si wee kwụrụ. Ịma na akwa mmiri Niger nke ọtụtụ ndị si obodo Lagos, steeti Lagos abata mbụ mpaghara ọwụwa anyanwụ, ma ndị na-eme njem na-apụ na mpaghara ọwụwa anyanwụ. Ndị mmadụ ndị na-eso anyị ga-achọkwa ịmata etu ebe ahụ dị ugbu a. Ọ bụrụ na ị ga-enwetasịrị anyị ihe ndị a, ị ma na anyị na gị ka ga-ekwukwa ọzọ n'ihe ngosi anụwa. Mana daalụ rinne maka etu anyị si wee gwa anyị ka ihe si wee kwụrụ n'akụkụ isi obodo steeti Anambra bụ Ọka. Ya ka anyị gaa n'Imo steeti. Ọ bụrụ na ị ka na-esonye anyị, ọ bụrụ na ị na-esonye anyị n'ugbu a ka ị na-esonye anyị, ebe ị nọ bụ BBC News Igbo. Anyị na-ewetara unu etu mpaghara ọwụwa anyanwụ tụmadụ Anambra steeti ebe anyị si pụta ugbu a, etu ihe si wee kwụrụ ebe ahụ. Dịka ọ na-agachabeghị Mọnde anọ, mmasị na o mene Mọnde anọ, IPOB bụ otu na-achọ nwere onwe hibere ọnọdụ onye nọrọ n'ụlọ iji wee kwado onye ndu ha bụ Nnamdi Kanu maka etu esi wee hapụ ya na mkpọrọ DSS iji nye nkwado dịka ọ na-eche ikpe ya ga-amalitekwa na ụbọchị 21 nke ọnwa Ọktoba na-abịanụ afọ 2021. Mana ka ihe si wee kwụrụ, ya bụ otu pụtakwara kwuo si na ya bụ nnọrọ n'ụlọ ka aka hapụgodi ya ugbu a, ka ọ bụrụzie naanị mgbe ọ ga-agba n'ihu ụlọ ikpe ka ndị Igbo, ndị bi n'ala Igbo ga na-anọrọ n'ụlọ.
mana ihe anyị chọpụtara, ihe BBC Igbo chọpụtara bụ na ọtụtụ ndị mmadụ anaghị apụta n'ụbọchị Mọnde bụ ụbọchị ehiweburu maka ya bụ ọnọdụ nnọrọ n'ụlọ nke ndị bekee kpọrọ sit at home. Ka anyị gaa n'Imo steeti ugbu a, ebe onye nta akụkọ anyị nọ na-eche anyị. Na-agwa anyị kedu ka ihe si wee kwuru n'Imo steeti ebe ị nọ, gwagodo anyị ebe ị nọgodo ka anyị werugodo nke ahụ wee malite. Onye nta akụkọ anyị n'Imo steeti na-anụkwa ọnụ m na nwaanyị mara mma, ị na-anụ ihe m na-ekwu? Anụmanụ ya ọfụma. Nwaanyị mara mma. Ebe anyị nọ ugbu a bụ nke ndị oyibo na-akpọ Imo State Secretariat, ya wụ ebe ndị niile na-arụ ọrụ bekee nke na-arụrụ ọchịchị gọọmenti Imo, ebe isi ụlọ ọrụ ha dị. A na-akpọ ya Imo State Secretariat nke dị n'Owerri. Owerri wụ isi obodo Imo steeti, ka m chetakwara ndị na-esonye anyị ugbu a. Ọ wụ ebe anyị nọ ugbu a. Ile anya ugbu a, ị ga-ahụ na ebe gbara chakoo. Ọ dịchaghị ka o si adị. Ọ dịcha ka elebighị na-ezuzu adị nna ekwu. Ọ dịcha ka o si adị. Ọ dịcha ka o si adị mgbe ọbụla ya wụ ụbọchị ya na-arụ ọrụ. Maka na ihe mụrụ n'ụtụtụ a nga juru m anya, maka na ọchịchị gọọmenti Imo, ndị na-achị Imo gbara iwu si na ndị ọbụla na-abịaghị ọrụ na-arụrụ ọrụ na a ga-achụ ha n'ọrụ echi Mọnde. Mana Adanne, ihe m mụrụ ebe a n'ụtụtụ a juru m anya, maka na ọtụtụ ndị mmadụ abịa. Maka na ya wụrụ mgbe ebe ugbu a ihu sekretariat ugbu a, ị ga-ahụ mmadụ ga-ejupụta ebe a. Mana ọ na ị na-ele ihe nkiri anyị ugbu a, ị ga-ahụ na ọ dị mkpụrụ mmadụ ole ka anyị na-ahụ. Ọ naanị ofu onye na-ere akwụkwọ mgbasa ozi. Aga m ewerekwa ihe onyonyo anyị garuo ebe a. Mgbe ebe ugbu a ụgbọala ndị na-aga ime obodo ya wụ taa ga-ejucha ebe ugbu a na-ebu ndị na-arụ ọrụ gọọmenti. Ebe a kwanụ ndị na-ebute ndị na-arụ ọrụ gọọmenti ga-esikwanụ n'ime obodo na-ebute ha ebe a. Ị ga na-ahụ ụgbọala nka n'ahịrị nga ha eburu ibu na-aba n'ime ụlọ ọrụ gọọmenti, na-aba n'ime sekretariat. Ebe a wee ebe a na-esi aba mkpakịrị ka aka ịkpa kwanụ ebe a na-esi apụta. Mana n'ụtụtụ a, ebe a gbara m chakoo, na-ewe kpọọ kọmishọna na-ahụ maka mgbasa ozi n'Imo, ya wụ Dikla na Emelụ Mba, si ya na aga m achọ ka anyị na ya kwuo na ihe onyonyo a. Ya sị m na m nye ya nkeji awa 30, ya wụ 30 minutes. Mana kemgbe ahụ m nọ na-eche gị nọ na Anambra, ama m na o ruola ihe ka nkeji 15. Ọkwa na emetụ ugbu a, ma ewerezi ihe onyonyo a gawazie n'ụlọ ọrụ ya nọ n'ime ebe ugbu a, nọ n'ime ebe. Ịma na ebe e nwere Ministry of Information, ya wee ebe ụlọ ọrụ ya dị. Anyị ga-aga ebe ahụ jụkwa ya ajụjụ ka o nwee ike kọwara anyị. Maka na ihe m na-ahụ ebe, asị gị m ukwu, ama asị gị na ọtụtụ ndị ọrụ abịaghị ọrụ taa. Ọtụtụ ndị ọrụ amarụghị m ga-ajụ ya, ma eche ọtụtụ na-abịa ga-achụrụ ha n'ọrụ. Maka na ya wụrụ na ọtụtụ ndị ọrụ bịara n'ụtụtụ ama ebe a na-aga na-ekwo ebe ugbu a. Ị ga-ahụ ụgbọ naanị mkpụrụ moto abụ ugbu a sizi ime obodo na-abata ebe a na-abata. Ya wụrụ mgbe ọnwụ ndị ọrụ ka ọ ga-ebu, mana ugbu a ịhụ na ọwụdụdụ ndị ọrụ ka o bu. Ị ga-ahụ mkpụrụ mmadụ ole ịhụrụ ụgbọala abụọ si ebe ugbo apụta. Akpị na mana mgbe ụgbọala ga-esi ime obodo ma ebe dịka Wedral, ma ebe dịka Douglas, ma ebe a na-akpọ Ọjị, ma Irete, ma Egbu, ma Naze, akpị na-aghọta, ma Item Street, na-ebu ndị ọrụ na-abata ebe a, na-ebukwa ndị na-abịa ime ihe ma ahịa akwụkwọ ala, ma ihe ndị ọzọ, ma ndị na-achọ ibe iweta ihe a na-akpọ building approval. Mana ihe ọzọ ị ga-ahụzi ka ha ga-abịa ejucha ebe a. Ị ga-ahụ ọtụtụ ndị na-ere akwụkwọ mgbasa ozi ga-eju ebe a. Mana ọ dịghị taa n'ụtụtụ, ọ naanị ofu onye na-ere akwụkwọ mgbasa ozi ugbu a n'ụtụtụ a bụ onye anyị pụtara ebe ugbu a. Ya kwanụ mgbe ị ga-ahụ ndị juru eju ebe ugbu a na-ekwu okwu, na-eweta akwụkwọ ihe dịka Sun, eweta Punch, eweta Vanguard, na-ekwu ihe na-eme n'obodo, na-ekwu ihe na-eme taa. Mana ugbu a gị ile anya, ọ naanị ofu onye ma mmadụ abụọ ka ị ga-ahụ ebe ugbu a n'ọdụ ebe a na-ere akwụkwọ mgbasa ozi ugbu a na-agụ akwụkwọ mgbasa ozi a. Maka na ya abụghị etu o si adị mbụ. Biko jụtụ nwoke ahụ, maazị ahụ na-agụ akwụkwọ, jụọ ya sị gịnị mere o ji pụtawa. Nna ekwu ndewo sa. Ọ chọghị ịgwa ya okwu, ọ chọghị ịtụpụrụ ya ọnụ.
ọchọ ka ahara m ka m mara ekwu okwu ọzọ. Otu o siri gbara anya na-agụ akwụkwọ. Elekwana ọgụ na-ere akwụkwọ mgbasa ozi. Ọgụ na-ere akwụkwọ mgbasa ozi. Na you dey sell newspaper? Okay, nwayọọ. Okay. Ọ ya nwa wete ọnọdụ ebe a dị ebe a gbara chako nnukwuru. Maka na mgbe mbụ ya wụrụ ihe dịka echi na-abịa abịa ugbo ebe a na-ekwu ọzụzụ na ọrịre ga-eju ebe a. Ọzụzụ na ọrịre ga-eju ebe a, ụgbọala ga na-agbafesi mana nke na-aga ebe a na-akpọ New Owerri ebe a ka a ga-esicha na-agbafe, ma nke na-aga Port Harcourt Road ebe a ka a ga-esi na-agbafe, ma nke na-aba n'ime sekretariat ebe a ka a ga-esi na-agbafe. Mana gị lee anya n'ụtụtụ a, gị lee anya ugbu a na ihe onyonyo ị ga-ama na ebe arụ ka ebe a chụrụ ọsọ, ebe a adịghị ka ete ihu sekretariat na-esi adị mgbe ọzọ. Ọ pụtara na ọtụtụ ndị ọrụ gọọmenti Imo fanyere aka n'ụkwụ. Mana ihe m ga-enwezi ike ọ bụrụ na mgbaba ugbu a ka anyị kwuore kọmishọna na-ahụ maka mgbasa ozi ofu n'ime ihe m ga-eji yawo ọ pụtazi na gọọmenti ga-achụzi ndị a na-arụ ha ọrụ na-abịa ha ọrụ taa maka na gọọmenti mara iwu. Ọ bụrụ na ọ ya abụ ịba ha n'ozugbo na-ebido mkparịta ụka, ọ ga-adịkwa mma anyị esoro gị, anyị agaghị agbanye onyonyo a, anyị esoro gị nnọọ ị na-aba. Ọ sị mgbe agwara m gị na ọ sị na m nye ya ka oyibo na-akpọ 30 minutes mana ama m na ole 20 ugbu a maka na ọ sị na ya na ndị ọrụ ya na-enwe mkparịta ụka, na-enwe nzukọ. Anyị kwụtụ ntakịrị ugbo anyị bawazie, achọghị m ka anyị gara nga ya ọrụ na anyị cheghị echega maka ọ sị m nyeghara ya nkeji 30 na mbịa n'isi ụlọ ọrụ ya ngala mgbe ugbu a maka na ọ ga-ewe m nkeji ọ ga-atụ ma ọwa na ọ bụrụ na m si ebe ugbu a maka na nke ya si ngalaba nke abụọ maka na ya agaghị eche ndị nso anyị izuru nkeji one ọ fọrọ nkeji 10. mba m na-ekwu iru ebe ahụ ọ bụrụ na ị gawa ebe ahụ nkeji abụọ ma nkeji 3 aga m eru n'isi ụlọ ọrụ. Ewela iwe, anụchaghị m ikwu mana gwa anyị maka etu nchekwa si wee dị na Imo steeti maka na enwere El Harrison na-ajụ na soshal midia, ọ bụ ozi soshal midia ọsụsụ jụọ gị kekwanụ maka ọsụ ọlụ ebe ndị akụkụ ndị ọzọ dị na Imo steeti na ọ bụghị naanị ebe anọ a onwe ike isi nụchata ka ebe ahụ dị. Ọ bụrụ na Harrison sonyeburu anyị n'isi ụsọ n'ụtụtụ mgbe m mara Maazị Okereke wetakwara ihe nkiri ebe a na-akpọ Ọkaigwe Road, ọ ga-anụ mgbe Maazị Okereke jụrụ m maka nchekwa na-agwa ya na enweghị ihe dịka ihe mbụ ndị ọrụ nchekwa na-eme ma ọ dịrị ugbu a bụ a ga-abịa na-agagharị buru ma ihe eji alụ agha ma nke ha na-akpọ n'olu oyibo Operation Show of Force n'ọhịa ha na-emebu mbụ mana kemgbe izu ụka atụ na n'ugbo anaghị emezi ya wee ga-apụta ugbo n'ime Owerri ma ọ pụta n'ime ụzọ ugbu a hụjuo ndị ọrụ nchekwa ka ha buju ma ihe eji alụ agha ma nke oyibo na-akpọ ma APC Armored Personnel Carriers nakwa ihe ndị ọzọ jujuo n'obodo a na-ahụzi ya ugbu a. Mgbe m na-abịa ebe a anyara m siriri were bịa ebe a enweghị onye ọrụ nchekwa ọbụla m hụrụ akwa na-aghọta nke ga-egosi na egwu dị n'obodo, enweghị ihe dị taa. Ọ dịka akpachapụziri anya na-eme maka na ndị mmadụ na-akọwabụ na ihe ha na-eme na-atụ ha ụjọ ya bụ maka ndị ke nwere ọbara mgbali elu ịbịazie n'obodo gị hụ yarụ ka ndị ọrụ nchekwa ruru ihe dịka 200 ka a na-esi ekwu ya n'oyibo ma ọ wụ 300 ma ọ wụ 50 ju ebe niile gị jụọ ha sị gị na ọ iji gosi ndị bi n'Owerri na ha enwere ikikere kwadokwa na-akwado ichekwa ndụ na akụ na ụba. Akụ na-aghọta enweghị ihe dịzi ete ahụ ugbu a ka ị na-agbafe ma n'Owerri ma na mba anọ ma na mba ise. Taa ka m na-ekwukwe ị gaghị ahụ ndị ọrụ nchekwa taa mana ka ndị ọrụ nchekwa na-anọkwa n'ụzọ na-akwụchi moto nke a na-akpọ n'oyibo Operation Stop and Search aka jụrụ eju akakwa jụrụ eju. Enwekwa ndị ka na-ebe akwa na a na-anọkwa ugbu a na-anarakwa ndị ụgbọala ego ya wụ nke a na-akpọ na broken roja
ejuru ha eju mana ka a na-eme ka pụrụ iche ka a na-akpọ special operation n'okwu oyibo ya wụ operation show of force ya wụ ndị ọrụ nchekwa eju ebe niile mba anaghị emezi ya maka na mbe mbụ ị ga-ahụ ndị ka a na-akpọ ndị na-alụ agha nwụkwa ndị ka a na-akpọ ndị na-alụ elu nwụkwa ndị uwe ojii nzuzo bịakwa ka a na ndị civil defense nkwe ha tọwụ kọmba iji onye isi ndị uwe ojii ma onye na-ekwuchite ndị uwe ojii okwu n'Imo ha sọwụ combine operation show of force n'okwu oyibo mana nwada ka ewe eziokwu ugbu a na-enwezi ihe dị taa maka na ndị mmadụ ọtụtụ ndị Imo ọtụtụ ndị bi n'Owerri na-ekwu uche ha mgbe a sị na ihe ahụ na-amapụ ha obi na ọ na-amapụ obi nnukwu ebe ị ga-abịa ịbịa na ofu ebe gị hụ ndị agha ruru 50 ma ọ bụ 100 ma ọ 200 akwakwa ị na-aghọta ma ju ebe niile ọ dịzị taa ọ dị ha gaziri marịa ọnọdụ ha na-eji eme ihe a nghọtazie na ndị ọrụ nchekwa iju n'ime obodo adịghị mma na ọ na-enyere ọgụ ha a na-alụ gbasara ịfanye aka n'ụkwụ anyị ga-agawazi ugbu a irutele n'ụlọ ọrụ onye mgbasa ozi gọọmenti Imo steeti ọ fọrọ ntakịrị akwa ịma na ị jụrụ m ajụ m jizi nwayọ na-asaghị ajụjụ ugbu a ka m gabaziri ugbu a mana ọ dịrụ ihe ọ dịrụ nkeji abụ ugbu a maka na ndị ejiri m ụgbọala na-ejighị m ụkwụ na-aga ị na-eme ihe ndị bekee na-akpọ multitasking Chukwu gọzie onye m ji like ndewo ọnụ mma m nwa m nwoke ga-alụ nwa gị nwaanyị elekere ga-abụ ugbo anyị ga-eru isi ụlọ ọrụ ya anyị ebe a ọ dị mma ọ dị maka ahịa ndị si na Imo steeti na mpaghara ebe ahụ ị nọ enwere ike isi wee hụta ndị mmadụ a na-emepe ụlọ ahịa nwada ahịa ndị nọ n'onwe ha ọwụ ahịa ndị nọ n'ụzọ ihe m na-akọwa awụghị street shops and markets ihe m na-akọwa ahịa ndị nọ n'onwe ha nwejuru anaghị emepe Mọnde ọbụla ihe dịka ogbo osisi na-aze emepe taa ogbo osisi akwa akụmụmụ onye ala emepekwe taa ahịa Alaba ya wee ebe a na-ere ihe na-eji ngwongwo niile na-eji arụ ụgbọala ebe a na-ere ngwongwo niile a na-eji ebi n'ụlọ ya na-akpọ ya Alaba International Market ọ nọ n'ụzọ na-esi aga Aba okwe nke mepere taa gị gakwa na ebe ị ga-ahụtụ ndị mmadụ ntakịrị bụ na ahịa ukwu Owerri enwere ka a na-akpọ ahịa ukwu Owerri ma ọ gị kpọ ya main market ọtụtụ ndị ahịa apụtara ha ebe a mkpụrụ mmadụ ole na ole pụtara ebe a mana ebe mmadụ nụtụ n'ụtụtụ a wụ ebe a na-akpọ Owerri Amajieke ebe a na-akpọ Amajieke ọ ebe ị ga-ahụtụ mmadụ ebe a na ihe ka Douglas Road ebe ọ ga-awụrụ onye ọla ma Owerri ọma mana Douglas Road iche ịga njem na Douglas si iche Douglas Road aga ụbọchị nke ịcha ihe ga-akagbu ya mana taa ị nụrụ Naijiria na Argentina ebe a gbaa bọọlụ a ga-akpọ ya ọfụma maka na enweghị ihe dị ka oyibo na-akpọ traffic gridlock enweghị ihe dị taa maka na nke bụ eziokwu na ọtụtụ ndị bi n'Owerri a na-apụta taa mana nke bụ eziokwu na ndị pụtara taa ndị pụtara izu ụka aga ka anyị gawazie n'ọfịs na ụlọ ọrụ onye na-ahụ maka mgbasa ozi na steeti Imo ana-etewere m n'elu jiri nwayọ iru n'ebe ahụ na information ya na nwaanyị ọma ya nwa na ugbu a wụ ebe ugbu na wụ ebe ụlọ ọrụ mgbasa ozi steeti Imo nakwa ụlọ ọrụ
ikpe ha abụọ nọkọta ofu ebe ya wụ Ministry of Information and Justice ha nọkọtara ọnụ mana anyị ga-abanye ugbu a wụ na nke onye na-ahụ anyị ga-ahụ ugbu Honorable Commissioner Ministry of Information and Strategy. Ndewo. Commissioner Echem. Ndewo biko. Biko. Na si BBC Igbo abịago. Na ịnọ live. Ọ wee ebe anyị n'ogbo ị ga-ahụ nwaanyị ọma ị ga-ahụ ka ọ taga afụfa lee ya na-eri nri lekwe Victor dịka ị bịara ọrụ taa ịnọ na-asị nọ n'ụlọ ịnọ na-asị nọ n'ụlọ oke ịkwesịrị ịbịa ọrụ mba arụga m ọrụ mrụchi ọrụ m bịa taa gadi eg ọnwa ugbu a asị m batawa ọsị gị batawa m cheta obere gị cheta obere ị nwere ike ndị a nọ life nna na-ekwu gịnị mere ha ji bịa ọrụ ọkwasa ha mgbe ha na-abịa kedu ka ụzọ dị jigodo ha so Igbo BBC Igbo gị na-asụ mgbe ị na-abịa na-eche ụzọ dị so n'Igbo na okay ị hụrụ ụgbọala ịbata elebishiga kọmishọna sa ịbatawazi ugbu a aga m abịa achịkwa ugbu a nwata ngwa ka anyị kwụrụ onye na-ahụ maka okwu mgbasa ozi na steeti Imo ya wụ onye na-ahụ nkwucha emecha nkwe ka kọmishọna ịma na we are diversifying. Ndewo kọmishọna ana m ekene onye kọmishọna BBC Igbo Chioma si ya na-ekene ndewo kọmishọna asị m ka m jụọ gị ịma na taa bụ Mọnde ọchịchị gọọmenti Imo nke gụmawa onye na-ahụ maka mgbasa ozi kwuru na onye ọbụla na-arụrụ gọọmenti Imo ga-abịa ọrụ echi Mọnde ọbụla ma ọ bụrụkwa na abịa onye ọbụla na-abịa ha ọrụ na a ga-enwe ntaramahụhụ a ga-enye onye nwere ike ya bụrụ na a ga-achọ onye ahụ n'ọrụ ma ọ bụ ụgwọ ọrụ ọ ga-enweziga ma ọ ga-enwe mana achọrọ m ịjụ gị ihe anyị gara taa anyị hụrụ na ọtụtụ ndị na-arụrụ gọọmenti Imo ọrụ abịa hụrụ taa ka ihe nwere ikwu maka nka nke mbụ bụ na ọ bụ ihe mere n'obi ya nọ n'ọfịs gọọmenti ka nọ na-ememe intaviu ndị batara n'ọfịs mesoro ndị ọnụ nọ n'ọfịs esoro gagharị ebe gara ama ndị siri gagharịzi ebe mmadụ dara n'ọfịs tụrụ anọ ya ndị ọrụ nọ itekwa na ndị ọrụ anọ ọmụma isoro gagharị o nwere ike nwee mmadụ na-abụ na etere abịa ọnụ o nwere ike bụrụ ndị ka bikọz ọkụ ebiri ka a bịara ọnụ ka ndị niile na-arụ ọrụ ga-abịa nke mọnde ga-ahụ pụrụ ihe kacha na bụ na ndị sekretariat onye ọbụla na-abata nwere efuru chụpụrụ onye na-abata onye nọ na-abata na-ejere ọfịs na-anụ ọnụ so as far as the gọọmenti concern ọrụ na-aga ọfụma na ebe ụlọ ọrụ gọọmenti ọbụla elekwana ebe ọchịchị Imo si eme ndị mmadụ ya ọrụ nke ndị oyibo na-akpọ ihe dịka public enlightenment ijikwa ndị mmadụ n'ụbọchị Mọnde na ha pụtawa bịa zụwa ya rewegawakwanụ ihe ọla ha nwere imewu ihe nọ n'iwu ziri ezi ele ihe ọ na-eme gbasara nka anyị agwara nke mgbe na mgbe bido na gọọmenti enweghị mgbe gọọmenti sị na mbọchị Mọnde bụ mbọchị ezumike and anyị ndị be anyị ha kwubara ha maka ịgakwa na economy market ugbu a gaa na big money oge ndị mmadụ na-aga ahịa ebe a na-aga n'ime obodo moto na-agagharị ndị na-ere petrol na ụlọ ọrụ nke gọọmenti na-aga ọfụma onye ihe ọzọ gosiri ndị be anyị pụtakwa ndị ha anyị kwuru ana anyị gwara na onye ọbụla pụtara ụjọ na-eme iwu ojii ndị nche iwu ga elekọta anya mara na onwe ndị ga-abịa so
gọọmenti dị satisfied na ndị be anyị na-eme biznes ha etu ha si gwatụgara ya na ntakịrị ụba ihe eche ọnọdụ nchekwa ndụ na akụnụba steeti Imo dị ugbu a. Ọ dị ọfụma na-agazi ọfụma ikpe mana anyị bụ ihe kemgbe izu ụka n'ole na ọnwụne na nke na-ekebe ọ ga-enwe ọketọ ya na ntize nọmatị etu ahụ o si ahụ mbụ ọ na-adaji ya obodo jụrụ oyi ndị mmadụ na-agakanye onwe ha biznes. Ngwa na nkenke ugbu a gwazie. Enwekwara m ajụjụ m ga-ajụ kọmishọna biko. Oke nwa gwa m jụọ ọsị achọrọ ngwa jụọ ka kọmishọna anụrụ m ihe i kwuru daalụ Rinesa mana ihe na-ajụ bụ ọ na-ewute gị na ndị mmadụ agbanyeghị na i kwuru na ndị mmadụ nọ n'ụlọ ọrụ na sekretariat na-arụ ọrụ ha ọ na-ewute gị na ọtụtụ mmadụ nọ n'ime obodo maka ọ bụghị naanị onye nta akụkọ anyị gị na ya nọ ka anyị na-ekpago n'ụtụtụ a enwere onye nọ n'ime obodo kpọrọ m sị m na ọ nwere ebe ndị ọ chọgasịrị ije taa mana ụjọ na ndị uwe ojii anọchaghị ihe nye ya ezi nchekwa ji ya maka na ọ maghị ihe ọ ga-ezute ma ọ pụta otu a ka o si egwu anyị ọ na-ewute gị na ndị mmadụ n'agbanyeghị na anyị pọba akacha asịsị kwụsịtụ ya bụ ịnọrọ n'ụlọ na ndị mmadụ ka na-anọkwa n'ụlọ n'ụbọchị Mọnde. Kọmishọna ọ sị m jụọ gị sị eleghị ihe nwere ikwu maka na ọwụ naanị na sekretariat ebe a wee ebe BBC Igbo mere na monitoring time na ọtụtụ ime obodo na ebe ndị ọzọ na ndị mmadụ ụjọ dị ha na ha apụta taa Mọnde na ele ihe i chere gbasara nka elekwala ihe ọnụ ga-eme. Ị na-akọwa na ndị mmadụ pụtara maka na ụlọ akụ enweghị ụlọ akụ pụtara taa ndị ụlọ akwụkwọ apụtakwa ndị ụlọ akụ nke ha ga-apụta ụlọ akwụkwọ bidoro ndị ka mahadum na nwekwe ekpere taa ndị onye mmadụ ndị ụlọ akwụkwọ nọ ịga n'ụzọ foto esi na imso apụta imso gbara chako. Okay. Nwaadị nụrụ ihe o kwuru. Anụrụ m ihe o kwuru. And azụ ọrụ mgbasa gagharịala m obodo niile n'ọfịs a gwara gị na relief market ịga na a na-azụ ahịa ịga na World Bank market nọ ya ahịa na-azụ ebe na-aga ndị ụlọ akụ nwere ike na-atụ ụjọ maka ịrụ ụdị ihe adị a na-agbagwu ụlọ nwere ike use the opportunity ya mee omekome. Last week Monday ọ nwere ndị arụ na-asụ bịara na ha bụ ndị isi ya gazuo moto mmadụ enwute ha chọpụtazi na ha bụ ndị isi ya so ụdị ihe a na-eme nwere ike dị ka ndewo ngwa jụọ mana achọrọ m ịjụ maka nchekwa maka na mgbe onye nta akụkọ anyị na-abịa ọrụ taa o kwuru na onweghị ebe ọ fụrụ ụgbọala ndị nchekwa dịka o si adịbu ndị kọmishọna na-ekwu ngwa na-ajụ ya oke kọmishọna ọ sị m jụọ maka nchekwa maka na ọ sị mgbe onye nta akụkọ ha na-abịa ọrụ taa na ọ sị na enweghị ebe ọ hụrụ ndị ọrụ nchekwa ma ụgbọala ha elee ihe nke a gosiri maka nchekwa obodo. Ọrụ nchekwa maka ụdị ihe ame olikere agaghị atọ ha mere ha yi uwe ndị civilian ọsịara ebere ezu bụrụsie ngwa ọrụ ha ọ bụ mezie omekome mara na ha mere. Adakwinu ihe o kwuru.